Igwe, my eyes no, I'm not going to phone. I am distracted. Afam Mrs. Martina Nike, Elias Madam Social. Ihe ji malụ mụ na Akpuoga bụ Madam Social. Anyị bịara tata bụ na Mbulujodo na-eri ji ọfụ tata. Igwe anyị na-erikwezi ji ọfụ tu. Igwe anyị wee shie ọha na eze bịa taa. Anyị bịa benye bịa ga-eji ọkụ. Maka na igwe anyị bụ ọbụ ọchịrị ọzọ. Ochioha tu. Igwe Ochioha tu bụ ọbụ. So na onye na-abịa tata mekwele onwe onye ihe. Ọchị onye ọbụla ji ọgwụ ise ekwe bịawa mmemme tata. Na tata ka anyị na-eri ji ọkụ nọ. Wee na-achị ọha na eze. Na-ekpere anyị n'isi igwe anyị bụ ogologo ndụ na-eje isi ike. Ya dobere anyị igwe anyị ndụ. Igwe anyị bụ igwe maalụ ka esi achịkọta ụmụaka. So na ihe anyị bịara taa bụ oriri na ọṅụṅụ. Anyị wee na-akele eze Chite Oke Abịama bụ onye mekwelu ka ndụ fọrọ anyị n'ụbọchị taa. Chi anyị akapụkwala aka anyị. Ya kekwebekwala anyị igwe anyị ụtụtụ efifie abalị. Ya kekwebela anyị igwe anyị na igwe anyị na-achụta anyị ọfụma. Aha Jesus Christ bụ onye nwe anyị. Come on, go on side. Guide me. Guide me. Honorable. Honorable.
Well done. I'm impressed with your outfit. I'm impressed. I'm not going to go good. You getting me? Cleanliness is next to godliness. No na adoka, obu no na adoka. Ihe obunu we na-eme na adoka. Olu obunu no succeed o. Na alole Enugu state all issue. No na-eme good. No na-eme good. I'm proud of you people. Proud of Enugu East. Setting of neighborhood watch today. ODI from here in Akpuoga. I'm very, very proud. Proud of the governor too. As far as Enugu state is concerned, I don't free to walk around, including other people. It's not like that in other states. It's not like that. I hear you to another also in alone social media in Akpuoga. So, Chineke mekwela anyị ebele. Onye kwa anyị onye the local government chairman, the governor. You don't go line CSO, the local government chairman. Number one, now for my so out of Alunu security. You're welcome. You're welcome. The security Enugu local government, the CSO local government, I be along Kenen, Anaramano, Nerichi. He said, and Odo told me about that. And will your CSO should be travel. Nathan Gala come in Erich. Okay, Gabriel, Igwe chinwe na-eri na-eri kenka. Amen. Ke akanka akene da kanka hono. And also your leadership, your throne, no, oga bu throne udo. I ga chiko obodo nwaka. Iyo ma be ge na abia na obodo no. Nke olu ho kwe na-eme na aka nri anyị ga-anọ n'eke. Na-eme na eke kpai nọ n'aka nri. I go ni ha ipute ma go na aja ipute. So Igwe make an answer. Thank you and God bless you, sir. Thank you very much. Thank you. Okay, you okay? Also, Jack, what? Okay, you okay? Okay, you okay? How about you? Yes, so I see my commander, Petrol.
wele no kokwa no na ata ekono ba ogodogo ndo na ejishi ike ashi na ọ na-akọ ka ọ na Mba. na wọta ige n'ụnụ bịa ji ọkụ ma anyị yiri taa dị ihe ọkụ ka emede n'ụlọ ọnwa anụ ebido n'ụlọ ihe ọkụ na ọgụ biko Igwe ekene anyị ka na-agakwala. Thank you. Shall be well with all of you. God bless you. Shall be well with Nike. Shall be well with Enugu State. Shall be well with Nigeria. Shall be well with the whole world. Thank you so much. Oh no. Yeah, man, imitate no eka usongo no without you. Remains Honorable Paul Ifai Chukwede, the Chief Security Officer of Enugu Local Government and the Coordinator Neighborhood of Enugu Local Government. We are here to grace the occasion of our traditional ruler who is doing the New Yam Festival ceremony today. I and my men, we came to grace the occasion and to make sure that everywhere is cool and calm. So we are at Akpuoga autonomous community at Igwe's Palace to grace the occasion. That is why we are here today. Afamobo Mr. Fidelis Agbon, the Vice PG Nkomoro Nobanike Community. Anyị bịara ebe a maka Igwe bụ Igwe anyị na-eri ji. Sị ka anyị bịa nọnyere ya n'emume iri ji nke Igwe. Ọnya ka anyị ji wee nọrọ ebe a. Abụ m Vice PG, my PG na-abịakwa and others na-abịakwa with us. Thank you. My name is Ede Uchechukwu.
the team manager of Alexander Football Club of Enugu. We are here because this is our host community. The community hosting, housing the Alexander Football Club, and the community leader, that's the Igwe of the community, is having his New Yam Festival today, and we are invited to grace the occasion, and that's why we are here. They recognize us as an organization, a football club that represent the community, and we are here to join the Igwe to celebrate the New Yam Festival. Thank you very much. My name is Lovett Ayila. I'm the head coach of Alexander FC. I'm so excited to be here. Thank you for the invite. My name is Chinedu Destiny. I'm a coach. I'm the main coach of Alexander FC, and I'm here to witness the New Yam Festival. And I'm happy. This is my first time of coming to this community, and I'm happy that I'm here to witness how it is done, and I'm ready to enjoy every bit of it. Thank you so much. Afambo Honorable Williams Okoh, Chairman, Ekobunagi Ogwiga Market Traders Union. Anyị nwa ndị afịa. Anyị bịara tata na nke Igwe to celebrate New Yam Festival with Igwe, our loyal father. Anyị na-ekene Chineke maka tata. Anyị na-ekenekwe Chineke n'isi Igwe anyị na isi ndị be anyị ọ na-achị. Anyị ekenekwe Igwe otu ọ si support anyị na our market. Na-make sure na-enwe peace and order in our market. Na-enwe any issue. Nye bụ anyị charge wee bịa to celebrate with him. I am happy. And ekpele anyị na ekpele Igwe bụ nye jide otu uji, nye jisi ike, na-achịkọta nye bụ kingdom enyere n'aka in a way that na ọ ga-abụ legacy oge ekipụ ga-abụ nke ndị ọzọ ga-eji wee na climb our Mbulujodo autonomous community na-amụta ihe ọma, and from ndị ọzọ from other places na-emekwa emulate ihe ọma n'ụwa na-eme. A na-arịọ Chukwu ka o tebe anyị ndụ, nye ezi ike na amamihe oge na-achịkọta anyị mana medicine absorb for all the challenges o na-enwe amicably without any problem. Ọ ga-adịrị anụma every day of his life. Chukwu be metata ji were ụta ga-eme ndị na-ebegara ga-abịakwa na n'udo na-enwe nsogbu ọbụla n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Gabriel Nnamchi, His Royal Majesty, Abu Matthew. Iriji
2025 of Mbulujodo community. ODI-MMA. I got the kitchen to I now saw to you because I don't know about idea, and idea is so to you. I cannot believe it. You money no the belay. The any night for our magic, and can you know the Akpuoga n'ike afa mgbochi ụzọ agbochi ọma bụ vice chairman land chairman onye anyị bịa na bịa bụ Igwe Ochioha second ọ na-eliju ọfụrụ tata and ama ekenekwe ndị NTA ekenekwu Igwe Ochioha second is a good man ọ bụ onye ga-emenwu ihe onye na-achọlụ udo Igwe be anyị ada akpụ ka akpụkọ na-edozi edozi. That is why you find the mother on Oleba. This canopy for the Ketaba, Akpuoga, Yenwe, Canopia. So I know good canopy and nature when those on Abia, or Kangaba, Abia, many music in Abia. So I make a nunu, making a Igwe, a horse, a car horse of Kapalon. Go no make the Kali, if she's 7 baby ever. A would ever get out 20 as well, being a gate in Cabana another gate. He's a good man. Igwe Ochioha second, Mejibo Madi Lomich. He's a good man. So I make a shike. Ekenekwendi nyelanye Igwe okwu aka ikwu okwu dalụn isi n'ike. Afam bụ Chief Ogbu Christian. Abụ Vice Chairman ndị ọrụ Ogbanike Community. Ana m anọchite anya my PG ebe a. PG mụ kwesịrị na ebe a, but enwere emergency. So, also to represent here, I can know. So, I'm see that na tata, Bobo Shakalaka, Mbulujodo autonomous community, na Waji, na Igwe, Gabriel Okoh, Igwe Ochioha Nkebo, na Mbulujodo autonomous community. I see Kachineke na gozie ya. Ebe she would tell you Mbulujodo yeah, because na nka nke this year pụrụ iche. Anyị na-asị Chineke na gozie ya ebe she would take ya. Bụ onwe na mmadụ kwuru mmadụ n'aha Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Ụmụ nwaanyị ụmụ nwoke nọrọ n'ofuma mmemme achị ibido kịta. In case you don't understand Igbo, we want to start this event officially. Biko, I am a parish priest, St. Mary parish priest, Akpuoga n'ike. Reverend Father Chime. Okay, do I with opening prayer? Because I want to hand the mic to the Reverend Father of St. Mary's Parish, Akpuoga n'ike. Calling there in the opening prayers. Because please, officially, let's end this event. This event, the Father of St. Mary's Parish, Akpuoga. Father, you can start. God bless you, sir. Anyị zukọrọ ọnụ tata maka iri ji ọhụụ 2025 na Mbulujodo community. Anyị na-asị ka Chineke onye pụrụ n'ihe niile bịa nọnyere anyị na mmemme nke ụbọchị tata. Ka ebere na aja maasị anyị na-achụ bụrụ ụzọ Chineke ga-esi wee gọzie mmemme niile anyị na-eme taa. Gọzikwazie anyị ndị Mbulujodo community were ebere ya na ịfụnanya ya na ịdị mma ya wee na-anọnyere anyị oge niile site na Kristi dịka anyị. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Onye nwe anyị nọnyere udo. Inye Chineke ekele na anyị ezukọkwa ọnụ ọzọ dịka anyị na-esi eme ya kwa arọ ikele Chineke maka olulu ya, nnọnyere ya na onyinye nke ndụ. Anyị na-asị ka Chineke onye dukọtara anyị ọnụ ebe a
na-edu ma na-anọnyere anyị oge niile n'aha Jizọs. Anyị na-ekele Chineke n'isi igwe anyị na ndị kabinet ya na ndị niile na-enyere ya aka n'ọchịchị na be anyị a bụ Mbulujodo Community, wee na-arịọ Chineke dịka anyị zukọrọ ọnụ ebe a maka oriri nke ụbọchị tata, ka omenala anyị nụnwa anyị na-agbasi mbọ ike ịhụ na ọ kwudosiri ike, ka ọ bụrụ ụzọ Chineke ga-esi na-egosiwanye anyị ịhụnanya, agamnihu, ịdịkọ n'otu, ebere na enyemaka ya oge niile site na Kristi gị nwe anyị. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka ife ome ndị a dị ngọzi, ka anyị lụta na anyị emeghela, rịọ Chineke mgbaghara nke njọ. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ụmụnna m, emeghela m nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịrapụ ezi omume kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke gasị ukwuu. Ya ka m ji arịọ na arị ya dị ngọzi dị ji n'ọkụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụlọ ụmụnna m, ụlọ ya ọbara m osebụlụwa Chukwu anyị arịrịọ ka Chineke ji ike niile merụ anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebighị ebi. Onye nwe anyị mee ebere, mee ebere. Kristi mee ebere, Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere, onye nwe anyị mee ebere. Ka anyị rịọ arịrịọ. God of might, giver of every good gift, put into our hearts the love of your name, so that by deepening our sense of reverence, you may nurture in us what is good, and by watchful care keep safe what you have nurtured. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns between the unity of the Holy Spirit, God, forever and ever. A reading from the letter of St. Paul to the Colossians. Not long ago, we were foreigners and enemies, in the way that we used to think and the evil things that we did. But now, God has reconciled you by Christ's death in his normal body. Now you are able to appear before him holy, pure and blameless, as long as you preserve and stand firm on the solid base of the faith, never letting yourself drift away from the hope promised by the good news, which you have heard, which has been preached to the whole human race, and of which I, Paul, have become the servant. The word of the Lord. Responsorial Psalms. I have God for my help. I have God for my help. Response. I have God for my help. O God, save me by your name. By your power uphold me. O God, hear my prayer. Listen to the word of my mouth. Response. I have God for my help. But I have God for my help. The Lord uphold my life. I will sacrifice to you with willing heart and praise your name, for it is good. Response. I have God for my help. Hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah. I am the way, the truth, and the life, says the Lord. No one can come to the Father. Onye nwanyị nọnyere unu.
ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ Enugu dere. Jesu hapụrụ ụlọ nzukọ banye n'ụlọ Simon. Ugbu a ọ banyere n'ezinụlọ ahụ wee nọnyere ha n'oge oriri. Ka ha nọ n'oriri, Jesu gwara Simon sị ya, n'ụbọchị taa, oge ọbụla ndị mmadụ bịara na be gị, ị ga-egosi ha ịhụnanya site n'ime ihe oriri na-enye ndị mmadụ, ghara ịbụ na naanị ndị ga-akwụghachi gị ụgwọ, kama mgbe ọbụla ị kpọrọ oriri, ị ga-akpọ ndị ọlụsị, ndị ìsì na ndị ngwọrọ na ndị na-enweghị ka ọha ha. Ọ bụ ụdị ndị dị etu a ga-abụ ha bịa keta oke na oriri kpọrọ, ha agaghị enwe ike ịkwụghachi gị ụgwọ maka ihe ọbụla ị nyere. Maka onye na-enweghị ike ịkwụ gị ụgwọ ahụ ị nyere ya, Chineke ga-akwụghachi gị ụgwọ. N'ụzọ dị etu a, Jesu sitere n'okwu ndị a niile wee kụziere ndị na-eso ụzọ ya ihe ọ pụtara igosi na ọ ba oriri inye Chineke ekele maka ngọzi ya, maka ebere ya, maka nnọnyere ya. Dịka a na-arịọ onye ọbụla ka anyị tinye ọnụ n'okwu anyị ga-eji wee kelee Chineke. Kelere m Chimo, nwanne m, kelere m Chimo na Chimerela. Kelere m Chimo na Chimerela. Kelere m Chimo, nwanne m, kelere m Chimo na Chimerela. Kelere m Chimo na-alụ n'ihe anyị kọnyere n'anyị nwere ife o mepụtara. Ihe ahụ o mepụtara bụ ihe eji mara ndị Igbo a na-akpọ ji. Ji bụ ihe eji wee na-egosi na Chineke na-anọnyere anyị dịka ndị nwere ntụkwasị obi na anyị so n'ofu ezinụlọ. Ọnya kpatalụ na kingdom ọbụla ibe na-achịnya bụ kingdom na-apụta wee sị Chineke daalụ, Chineke daalụ maka na ị nyere anyị ohere ịkọnye ihe n'anyị. Anyị na-ekele Chineke n'ihe nke anyị kọnyere na anyị metara ihe, ka Chineke sikwazi otu ahụ nara ekele n'aka ọlụ anyị dị iche iche. Ka ihe ọbụla anyị na-alụ, ka anyị na-enye Chineke ekele na nke enunwa, ka Chineke sitakwazi otu ahụ gọzie anyị n'ụzọ dị iche iche, ma n'aka ọlụ anyị, ma na mkpa anyị, ma na ihe anyị na-eme. Ka ngọzi na oriri ji anyị na-eri n'ụbọchị taata bụrụ ụzọ Chineke ga-esi wee n'ike ibuliwanye anyị elu oge niile site na Kristi dị nwere anyị. Ogo m na-agbazi onye si eso n'ihe anyị na-eme taata bụ gịnị? Mgba agbara agba. The situation of Nigeria today calls on everybody to make effort. When I mean effort, good effort. Don't look at the flamboyant aspect of life, maybe on those who are not doing the right thing. Let us look first on the side of the things that we will do that will help us achieve the better. Ka anyị na-enyebeke n'anya n'akụkụ nke ahụ ga-enyere anyị aka, anyị gbaa ezi mbọ ahụ ewetara anyị ihe dị mma. Kedu ihe bụ ihe ahụ ị na-alụ? Ị na-alụkwa ya ọfụma? Kedu ihe bụ ihe ahụ ị na-eme? Anyị bịara ili taata bụ ihe anyị kọnyere na anyị mịpụtalụ. Ọnụ ahụ ị na-alụ, kedu ife ọ na-amịpụtara gị? Ọ na-amịpụtakwa ezi ihe maka na ihe itinyelu ka bụ ihe ị ga-enweta. Otito dịrị Jesu. Ọ bụzi oge ahụ itinyere ihe wee wepụtasịa ihe
ka anyị ga-enwe ike imenwu ihe Jesu na-agwa anyị na oziọma tata bụ ime ọgọ sitezie n'ihe anyị. Ọ bụrụ na ị bụrụ mmadụ na o nweghị ihe ọma ọbụla ị na-eme, maybe na ị nwere opportunity ịkpata ego. Ọtụtụ ndị lawyers, engineers, doctors, so many professions today bụ na onye ama na-eke dubetalụ ndị ọcha wetala education. Oto dịrị Jesu. Ihe ọzọ onye ama na-eke wetalụ bụ ụka. Ewepụ na onye ama na-eke wetalụ ụka, o nwere ike mma akwụ ebe a dịka fada n'iru unu na-aka ụka. Oto dịrị Jesu. Onye ama na-eke dubetalụ ụka wee bata na this part of the world. Oto dịrị Jesu. Tata anyị ka na-elite elele education. Tata anyị ka na-elite elele ụka. Mana do you know what? Ihe niile onye ama na-eke rụrụ onwe ya, onwezi nke m a na-eyuzu today. Ite na-eke, ị ka ga-afụ n'elu onye ama na-eke rụrụ. In those days a na-abịa agba nkiri. Do you know what? Iru ebe ahụ onwezi onye bi na ya bụ ụlọ. So ihe bi n'ụlọ ebe ahụ bụ gịnị? Oke, ngwere na ọchịcha. Maka gịnị? In those days the house was so beautiful. And funny enough, onye aka na-eke the short. So all of the house enwere height. Onwezi onye na-ababuzi ebe ahụ maka na the height adịrọ. So ihe just close is the thing, the family. Dịka ahụ na-achụke ọbụla chụwe nọ n'ebe a taa. Kedu ihe ọma anyị na-eme a ga-eji chụta gị? Some years to come, none of us will be here. Oge ahụ, kedu ihe a ga-asị eyi mgbe nwoke ahụ ọ bụ eziokwu na-eji narị ya? Eyi mgbe nwoke ahụ ụzọ adị ebe a n'ọkụ ya mere ya, kedu ihe a ga-eji lụta gị? Jesu na-agba anyị n'ozi ọma tata ka anyị bụrụ ndị na-eme ọgọ. Maka na oge ọbụla anyị na-eme ọgọ, ngọzi na ebere Chineke ga na-eso anyị. Udo dịrị unu. Ngwa ka anyị bụrụ na ọchịkọkwa ọzọ n'ụbọchị tata. Chukwu onye pụrụ ime ihe niile, narị ekele, narị ịja mma niile. Chukwu na ịfụnanya pụrụ ime ihe niile. Anyị zukọrọ ọnụ dịka okwu kingdom n'ime steeti anyị abụ Enugu. O nwere ihe dị iche iche na-akpa anyị n'ezinụlọ anyị, n'ebe anyị na-alụ ọrụ, n'ebe anyị na-azụ ahịa. Ebe anyị zukọrọ tata, ime aṅụrị ma kelee gị. Biko meenụ ka aṅụrị na nkele anyị na-enye gị n'ụbọchị tata chụsaa na ndụ anyị ihe ọbụla ga-ewetara anyị nseghachi azụ. Meenụ ka ngọzi enyemaka gị na-eso anyị oge niile. Chukwu onye pụrụ ime ihe niile, ị na-alụ ka ọnọdụ anyị si dịrị n'iche n'iche. Lekwasị n'anya ebere gị n'ebe anyị nọ. Bụrụ anyị maka nke ahụ ka nke mkpụrụ obi. Meenụ ka ihe ọma ahụ anyị na ana m arịọ gị Chukwu onye pụrụ ime ihe niile ka ị gọziere anyị igwe anyị, nye ya ahụ isi ike na ogologo ndụ, gọzikwazịala ọlọ ya. Gọziere anyị ndị igwe in council na ndị cabinet ya na all the leaders of all the 4 communities. Akpuoga, obi na-agụ, nchata ncha na ọnụ ọgba. Ihe ndị a niile ka anyị chere n'ihu Chukwu onye pụrụ ime ihe niile site na Kristi dị nwere anyị. Udo dịrị unu. Ngwa ka anyị nọdụ n'ala kịta bụ oge onyinye. Igwe na-eze ebe bụ nkọkịta gara kachagodo mas Chineke onyinye
ọtọ katọkwa aja masị anyị rịọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile ịnara nụ mystery he may accomplish in power through Christ our Lord. Onye nwe anyị nọnyere unu welite n'obi elu ka anyị nọdụ nwanụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị. Anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị mmanụ ụmụ nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụọ ụwa. Ị kere mmadụ n'obi ọma gị mgbe a mara ya ikpe site n'ikpe nkwụmọtọ gị ịgbapụtara ya n'ihi ebere gị site na Kristi dị mmanụ anyị. Site na ya ka ndị ọma ji eto efe eze gị ike ọchị na-esekpụrụ gị ike niile na-ama jijiji n'iru gị igwe ike niile nke eluigwe. Anyị na-arịọ ka igwe ka anyị chekwaa olu anyị na nke ha were umeala na-eto gị na-asị osebụrụ ụwa Chineke nke igwe ndị agha ebe gị kasị ngwa ka anyị sekpụrụ ha. Iri isi ezi edumanụ bụrụ isi iyi adịmasị ọbụla. Ya mere anyị na-arịọ ile onye ndị a nsọ site n'ịkụkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka ebinye anyị n'ahụhụ ọnwụ wee rụọ achịcha ka ọ na-enye ekele nyọwa ya nye maazị ya na-asị naranụ m nke a rienụ ya ụnụ niile, nke a bụ ahụ m nke a ga-eri onye maka unu. Otu ahụ ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko nsọ ka ọ na-enye ekele onye maazị ya na-asị naranụ m nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ na-ebighị ebi. Aga m ya n'ihi na n'ihi imeriime mmadụ ka e wee gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke. He is the Lord, amen. He has risen from the dead. He is the Lord. Every knee shall bow, every tongue confess that Jesus Christ is the Lord. Is the Lord, is the Lord, is the Lord, amen. He has risen from the dead, is the Lord. Every knee shall bow. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, meere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, meere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị udo. Ka anyị sekpụrụ na nenu nwa atụrụ ebighị ebi.
biko maasị dị asọ asa kịta anọ maka mmadụ niile bịara ebe a ma anyị na-atụ ozi dị asọ maka ndị otu Kristo. Chineke onye pụrụ ime ihe niile, anyị na-ekene gị maka onyinye chi ọkụ nke ụbọchị tata. Biko gọziela anyị ife tata ka akpụlụ ịnụ anyị ga-enwe ebe a tata wedebewanye anyị nso na ịkpatawanye onwe anyị na ime ka akpụlụ nke ụbọchị tata wedebewe anyị nso ebe onwe anyị nọ ka anyị na-ahụtawanye ndị mmadụ na enyemaka gị. Chukwu pụrụ ime ihe niile, wepụ n'obi anyị nkwụ anya na ekworo kama ka ị were obi nnabata na aṅụrị God bless you all. We are welcome, sir. With our own heart, we welcome you today to this wonderful location. Thank you for coming along.
Aha m bụ Ugwurafe S, the Onowu of Mbulujodo. Aha ọzọ m bụ Igwurube 1 of Mbulujodo. Ya anyị na-eme taa bụ igwe anyị bụ igwe Ochioha the second of Mbulujodo bụ oriri ji ọhụụ a na-eri ibe niile ka Mbulujodo na-eri taa na be igwe anyị a na-akpọ igwe Ochioha the 2 of Mbulujodo. His Royal Majesty Gabriel Okoh onye bịa kpọrọ ọha na eze ka anyị bịa onye ọbụla bịa rie ji ọhụụ taa anyị emewo nke ụtụtụ bụ onye niile a na-egwu egwu bụ ndị ancestors anyị ihe gụọ onye bụ ụgwọ gọlụ n'isi then ọnwa a na-emezigide bụ onye ọbụla bịa hụ n'elu onye bụ ji ọhụụ. Tata bụ 6th of September 2025. Etu a ka anyị si eme almost every year. So obi dị m sọsọ aṅụrị ị na-enye hụ ndị niile bịara ebe a, all the dignitaries, ma lawyers, local government chairman, everybody bịara ebe a riri ji ọhụụ taa. Anya bụ ndị Mbulujodo ji eme nke ha. Anyị kene m unu. Okay, I am Mr. Chinedu Anyaso, Osigbondo, the Executive Chairman, Independent Petroleum Matters Association of Nigeria, IPMAN, Enugu Depot, in charge of Enugu State, Anambra State, and Obodo State. We are here to join His Royal Highness Ochioha II to celebrate his New Yam Festival, Igwe Akpuoga, and we are with him here to enjoy with him on this special day. Being our landlord, we are invited and we are equally happy to be part of the event. His Royal Highness Igwe Ochioha II is a nice man, a good man, a man that loves his people. And we felt that today we should leave all we are doing to be part of the celebration, to pray to the gods for the new yam which is coming up and to bless the harvest of our people bountifully. So that is why we are here today. Thank you very much. I'm also here with, as you can see, I'm here with many of my ESCO members, ranging from Oyi of Oyi, Ife Malumba. I salute you, my chairman. We are here to grace the occasion of the New Yam Festival of Igwe Ochioha II, Igwe Mbulujodo Nike, Enugu East local government of Enugu State, Nigeria. A wonderful man, a God-sent traditional ruler, a dynamic traditional ruler that loves his people, that loves Nike Kingdom. And that's why God gave him the power and the strength to pilot the affairs of Njodo and the Nike in Jara. So my names are Ndubisi, Ozon Ndubisi Bogota, Ifemeluma of Oyi Kingdom. I salute you. Chief Clement Nnamchi, he is the IPMAN legal advisor. He's the IPMAN legal advisor and the son of the soil. On tradition. Yeah, I'm Honorable Nnamchi Clement, also Igbondo, 1 of Mbulujodo Autonomous Community, the MD in Qatar, Oil and Gas Limited, a legal advisor to the IPMAN. We are here to celebrate and enjoy with our Igwe, our digital Igwe. He's a good man. We pray that next year be better than this year. We wish him long life and prosperity. Thank you very much.
Ngere na n'ike esobira Igwe cabinet na ihe anyị na-eme tata bụ oriri ji ọfụrụ Ochioha na-eri ji ọfụrụ taa o melu ikpochiri Igbo invite ka ha bịa nọnyere anyị na mmemme ji ọfụrụ nke taa and kedisia karịrị happiness bụ kedisia bụ the highest Ochioha too of Mbulujodo n'ike soro ihe a na-eme so that's why I dị wee nọrụ today na-alacha aka na-eme ihe na-eme open ụchọ to everybody ị na-anya na họl akịta chemba ịnọ kịta nwa ahụ o budo onye ọbụla ụtọ a na-eri na-aṅụ ụdị ihe ọbụla ị chọrọ dị anyị na-asị Chineke gozie Ochioha bụ Igwe Gabriel Nnamchi Okoh Chineke gozie ya na somebody anyị tụkwasịrị obi ga-edula anyị na promised land anyị na-asị Chineke nye ya ogologo ndụ na ala isi ike ọ ga-eji wee na-achị anyị wee na-aga ya ka anyị na-ayọ Chineke na ihe niile na-eme taa Chineke nyere anyị ogologo ndụ na ala isi ike that's why anyị wee nọrụ tata chịkwa ka udo na-achịrị obodo anyị ka udo na ịhụnanya na-achịrị obodo anyị.
second of Mbulujodo Igwe autonomous community. What is Today is the midday. We are being joyful of Mbulujodo community. I need to know about this and this their crew of prices of the Obodo
We can have the appearance of Double Chief, Chairman.
Mkutano bana mu fresh off izoweke chupu na mani apende ameta na bani kutinga kutinga makata oya wona bana ala biko no ibo ishwa yes ibo baba Nnamchi ile baba abonde fresh off so ibo chupu na mani apende ameta na bani kutinga kutinga makata
Chabano n'ụzọ onye tiri ya jelu kingdom no kingdom na Qatar n'ọgbọ ọ na-emekere Ochioha Ines Mbulujodo Nnamchi Friends representative Nnamani Abunde Amoba Nabani the kingdom no kingdom na Qatar the highly welcome. Onye ọbụla na-efe nnukwu mmadụ nọ n'ọgbọ wete nnukwu mmọnwụ. Ladies and gentlemen, Chief Akpuoga, all the way from Qatar. Chief Akpuoga is here. Biko, Arabike na Igwe, Ochioha Ines, Igwe Gabriel. Chief Akpuoga na Qatar. First of all, Zeke Chukwu Nnamani, Akpuoga, Okoh, Nabani, the king of the kingdom. Qatar, Chief Akpuoga. I'm looking at Ochioha Ines, Nnamchi, all the way from Qatar to Bakus. Hello, Igwe, from Qatar. Now, not Qatar, damage. Not Qatar. All because of our Igwe, even though we are every man was there. Igwe
important.
onye kwadekwa eze mba anyị ji Chineke ya ga-eji Chukwu ajụjụ ọbụgụnụ bụ oji eme enye ezi Chukwu na-aza akwa anya ya na Chukwu bụ adịnya bụ mba na-achị m ndị niile na ị na-ebe kenụ ọ bụ unu ji anaghị aka ihe ọma ga-ebete elu anyị shio idota ga-ede anyị ga-aka keje nke ọkụ anya ma n'ụlọ ọkụ anyị ga-ekwo okpomie anya ma ntakịrị anyị ga-ekwo ga-abịa anya ma mmechi ga-abịa
ndị be anyị erube n'omume ihe anyị ji wee gbakọ kenụ maka ngigi ji ọhụụ ya bụ anyị ji nọ nke nwata dịnụ a sị na ihe ọhụụ ga-abịa dị n'ime ndị anyị bido taa n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Anyị ka na-amụkwa biko ndị be anyị ihe ọhụụ ekwa Chukwu okike abịa ama biko Israelis dole Nnamchi awagochi biko maka na usoro kwani Igwe That's
ourselves. Whenever Chief Leader, Chief Leader, canopy ọmọ mi nà wọlé ní wọlé a bẹ́ẹ̀ mi jẹ́ bẹ́ẹ̀ na canopy bu ewu etu ewu kọ́ abasu. Led by Double Chief. Everybody,